Because now we na na-ekwu nkezu ike ibe adị n'ime na bọbịa omume memory card nwoke oju ọsịsọ ịjụ ya dị onye meso yes yes ọnụ ha ajụjụ ajụrụ ọ na-asa yes yes nne oke afọ ọzọ bịa nne oke afọ bịago nne o nọ n'ọbịa ya Monanda.
I hereby ban Anyam Woke in the Western region because we don't never gonna show that region. Even Okafor on air. Even Okafor Osodia. Thank you.
ịma ihe mere bụ na oge ndị ọcha wakporo anyị ọ bụrụ na ndị ọcha wakporo anyị si anyị na-emenụ nke unu ife ha na-akpọ n'oyibo diplomasi agbanụ nkịtụ na-emeta omenala unu ha jiri nwayọ na-ahazie nke dị njọ asịghị na ọ dị njọ like ime ejima akwụsịrị ya mgbe ahụ mana ndị ọcha bịazịrị sị omenala unu niile dị njọ onye ọbụla were na omenala anyị niile dị njọ ijezie akwụkwọ mgbe ahụ oyibo bịara ifele a na-eme gị na ndị omenala ije ejeme ife o wee bụrụ ihe dị njọ ọ bịakwuru mee ndị nwa egwu omenala na-asụ ụsọ abịa chọọ ka a ga-esi wee gbazie egwu omenala ahụ mmadụ ma ndị ọcha o nwere ka a ga-esi mee ka ndị ọcha ka ọ dụba ka nke ndị ọcha ọ na-emebi ihe ọnya kpatara o ji dị ka egwu omenala anyị anabara ana maka ndị maara akụ a mụrụ ụmụ na ndị nagwara ana ha mụrụ ụmụ ha nwere ụmụaka na-eto mgbe ha na-akụnya bụ egwu na-ala akịnya bụ egwu mana abịazi azụcha n'akwụkwọ a isi onye ka ya jekụba ogene ya jeche gụcha akwụkwọ ịnachiba azụ jejekụba ogene kama ya ka ya tinye ebe ihe nke a na ha akpọ rap na ife ndị ọzọ niile ọ na-ele mana ọrụ ha anaghị na-enwere ihe bụ egwu ọdịnala ọhịa ndị a niile na-emecha ọ dịka a ga-esi na egwu ọdịnala na-anazi ana ife mfụ bụ na ife na-aga okirikiri ọ na-ojeche ọ nagharata egwu dị nke ọ na-anachite azụ kịta ife nji gwu ya bụ maka ihe anyị kwuru ikpeazụ na o nwere ndị na-eje a na-etizi etinye rap na ya ọ na-ewu ndị ọcha ewee like bịa ya na egwu ga-emechari ọma naghata ebe ahụ o si apụchakwari na anyị na-eme onye ọbụla na-achọ ikekwafe ịmụọ ụmụaka n'obodo oyibo ka m gwakwa ndị obodo oyibo na-eri egwu na-amasị ha bụ egwu aha ha na-afụbero ya kpatara ọ na-abụ nna eme ife onyonyo ana m eme nke omenala ya maka o nwere ka ihe echi mekata egwu ife na-echa ncham ndị ọcha ka imenarị ya ndị ọcha ọfa nwunye mana iwelu nke ga amụgwokwe m igbu ọja na njelo Australia n'anya kedu ife mmeji wee karị ndị a o nwere ofu onye be anyị na-egbu eze ntụtụrụ ọja na nnukwu emume a na-eme emume ndị ọcha mgbube edebe anafe n'anya onye na-egbu ife a because maka na befa ifefa na-eme bụ vanụ ife a igburu etinye n'igwe nwee ka a ga-esi meghe anya ịma njizi ọnụ gị gbuo apịa bọtịn aka gbubere gị ọja ife a niile socha na ife na ọ na-ewelitekwa n'ụdị nke ya na-emekwa ọ dịka ga-asị na o nwerozi na nke ndị ọcha ya akpọ orijinal a ọ dọrọzi ọdọ
Ejuna ndị ọka na-akụ ogene ọfụma a na-akpụ ya ụfọdụ n'ime na-akụkwa ya mana anyị nwere agba agba ọ ya bụ ịgbasara ọjị a na-ekwu ndị Yoruba kọrọ ọjị ndị Hausa ata ọjị ata anyị were mere omenala na ọka kpụrụ egbe ọ bụrụ na ha ka gbakarị egbe ogene bụ egwu be anyị ji ka anyị zọọ egwu ogene ịzọcha egwu ogene nwa na onwe gbara egwu ma na-ewe ebi ịbara ọ bụrụ ebe a na-anya azọ pete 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 egwu ogene na-agba enwe mgbe abụọ azọọ ya ine ya anya mana mgbe gboo mgbe nwa na-agba na-azụ egwu igwe asị sije kpọọ onye a gbara egwu akpọta ya kpọrọ ofu nwa mkpọnye eji ụka ugbo akọtakwa nwaanyị ịgba egwu na ejikwa igwe asị etu asị ndị mmadụ na-adachi mmadụ fon kpọrịa